Ụmụnna ọjọọ, ozu adaala, nwaanyị isi mkpe na-akwa, ụmụaka na-arịrị, ụmụnna ihu abụọ na ọchị. Chai, nwoke ọma anwụọla. Ọ gwakwara gị ebe ego anyị dị? N'ihi na ọ bụ ya bụ oji ego anyị. Ajụjụ ụmụnna na-ajụ nwaanyị isi mkpe. Elisie nwoke ahụhụ ebiri ọkụ. Ụmụnne azọwa ala onye nwụrụ anwụ. Anakọsịa nwaanyị ihe niile o nwere, etinye ezinụlọ n'ihe nhụju anya. Ụmụnna na-ere eziokwu. Ụmụnne na-egbu nwanne ha. Mana ọchị abụghị ụtọ. Ihe dị ọcha na-adị ha ojii n'anya. Eche m na ndị nwụrụ anwụ na-ahụ ụzọ ka ha lee ndị ha na ha bụ nnu na ose, etu ha siri lee ezinụlọ ha mịkpọọ. Ndị ji arụrụ ala anya isi. Unu chefuru n'ụwa bụ aja. Niile na-emegbu ụmụ ogbenye. Unu ga-abarịrị ala otu ụbọchị. Mgbe ahụ nke onye mepere o buru. Daalụnụ.